ogbenye alili ebuo na nwa ogbenye ụgbọgra gbara ogbenye ka ọ na-etiri mkpu ụgbọgra gbara ogbenye ka ọ na-eberi akpa nwa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ebuo na nwa ogbenye alili ebuo na nwa ogbenye ụgbọgra gbara ogbenye ka ọ na-ebere akpa ụgbọgra gbara ogbenye ka ọ na-ekweri ikpe nwa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị nwa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị amamihe dị n'ugwulugwu onye nke juru n'ọnụ ugwu Chukwu mmezi aka dị nsọmọwa aka bere nọ a na-ekene ezeza na-akpọ ọnụ ma ekene ọbara dị olololo ana m ekele Oscar Social Club of Akata arịrị egbuo na nwa ogbenye ụgbọgra gbara ogbenye ka ọ na-etiri mkpu ụgbọgra gbara ogbenye ka ọ na-eberi akpa nwa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị nwa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ya ka na-agbajabata na arụ ọgwụ ụgbọgra gbara ogbenye ka ọ na-ebere akpa ụgbọgra gbara ogbenye ka ọ na-ewere iwe ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ogbenye ibesi yario n'ikpeazụ amara onye ndị akasị ana m ekele Maazị Innocent Izora Chairman ọkọ na dimutere akpọ ọnụ ma bụrụ ozi kako ike na-eri ụka bịa ebe anarị uwe okorie na ndeme na ọsịnarị iri ebuo na nwa ogbenye ụgbọgra gbara ogbenye ka ọ na-etiri mkpu dada ụgbọgra gbara ogbenye ka ọ na-eberi akpa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị arịrị egbuo na nwa ogbenye ije mụ na nwa mgbada n'ukiri ụgbọgra gbara ogbenye ka ọ na-eberi akpa ụgbọgra gbara ogbenye ka ọ na-ewere akpa nwa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị nwa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ana m ekene anọ chusu nwa eziokwu edebe ikike egbenye ogere gị na anọgba agụ Sunday nwanụ ka na banyị o chọrọ iburu mkpọrọgwụ ya gbanụ ma jeruo na bi ya egwebuga na afịa nwa agbachukwu ịgba ya buru Emmanuel nwa agada debe Emeka debe ni odegbuo arịrị egbuo na nwa ogbenye ụgbọgra gbara ogbenye ka ọ na-etiri mkpu ụgbọgra gbara ogbenye ka ọ na-eberi akpa nwa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị demeni degbu ọma ụgbọgra gbara ogbenye ka ọ na-ebere akpa ụgbọgra gbara ogbenye ka ọ na-eberi akpa ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ogbenye ibesi yario n'ikpeazụ ka mara onye ndị akasị ana m ekene Ifeanyị Chukwu Nwokafọ na-agba maka ọtọ ka mmemme ajadu na arọta na obegbo Chukwu nyere Moses iwu iri n'ụwa ebe o nyere Moses iwu iri n'ọbụ na Chukwu mgbe nwere Chukwu ọzọ n'ụwa Olisaosi gịnị ga-enwere Chukwu ọzọ
ewele chukwu ọzọ bịarụ sọmụ Olisa si gịnị ewele chukwu ọzọ ewele chukwu ọzọ bịarụ sọmụ ana m ekene Donatus nwoke igwe Roland Nwaobileri Besto CF nwoke Chineke o kwuru gịnị ewele chukwu ọzọ ewele chukwu ọzọ bịarụ sọmụ iwu nke Chukwu nke mbụ abụ na Chukwu nke mere Chukwu ọzọ bụ eso m Olisa si gịnị ewele chukwu ọzọ ewele chukwu ọzọ bịarụ sọmụ onye m ejem eru n'ikpe gidiwara m udu onye mejemeru n'ikpe ediwinu nwọba anyama ayayi abụrụ na m ọgbanje onye mejemeru n'ikpe egbugara m agara m egwu onye mejemeru n'ikpe mmenonye dị mma onye mejemeru n'ikpe ego bụ ụtọ nwanne nwamakọgoro onume ekene gị nwanne alụ m onume ekene gị ọbụgara m onye ma ana m akarị onwe m amara bụ ike ayayi ewo iwara m udubo anyị jebe obi na onume ekene ụnụ ọbụrụ nwa nwata onume ekene gị debilaita onume ekene ụnụ egwu adọbara m kunu Sorry, aya buru ko buru na mona agro na mo wanje o ke se mo madu e wa mo ndego tena wande di be amra ko be bu ojori dodo o buru bu osi wande watu kutu mane papa abu gane papa ebre no ane papa